nna o mere na-erude ihe a ọwụ Chineji ọwụ anwụ na-eru n'elu ihe a ọwụ gịnị na-emezi egwe taa Septemba 22nd ka mmiri na-etoru eto abịa inedo mere ya na-abịa were ọsọ ọsọ na-abịa anaghị obi esi ayọ ọgọdọ nna ya na-ahụkwado ihe na-eme ihe a nna o jiri aka tewe bifo October 1st mmadụ ya agba ọsọ na kemgbe m pụtara ọnụbe na ndị be anyị na-eji isi ya n'ọkụ a na-eji nganga agbara ihe ọsọ a nwere nwaanyị tụtụkwa ngwongwo m na okenye suru ụdọ aka n'ala alaala nụ m ọla m ọla akịrị onye ga-agwa m ihe m ga-eme okenye suru debe n'akwa na n'ebe anya na-aweda okenye suru debe n'akwa ụwa okenye suru debe n'akwa ịna-anya na-aweda mara na okenye suru debe n'akwa ewo okenye suru debe n'akwa ụwa shiri ka okenye suru debe n'akwa Chinosi beneme nụna okenye suru debe n'akwa kọbụ Chineji ọbụ anwụ na-elu n'igwe n'elu n'ụwa kọbụ ube na-eji gwa m ife m ga-eme gịnị ka m ga-eme nwa Igbo gwede m ihe m ga-eme ụnenekwa anya na-aweda ine anya na-aweda mara Igbo obi Igbo ekwuole ejere m Anambra ka nje mfu nne ji mo Emeka nwa mama mo ololololo gbelunu na nza m jụọ ase Emeka nne m asị na o jele na nkọgọ ya obi dike elulu m ọwọkọ jụọ ase obi dike n'ụwa asị na ọ na-agụ mmịata gịnị na-eme ọ bụ olili ka a na-eli ọ bụ ọbọla ka a na-agba ọ bụ ozu ka a na-akpa ọ bụ anyị ka a na-anụ gịnị ka m na-eme gịnị ka m ga-ahụzi onye ga-agwa m ihe m ga-eme ụwa okenye suru debe n'akwa ịna-anya na wede mara na okenye suru debe n'akwa ewo okenye suru debe n'akwa ụwa shiri ka okenye suru debe n'akwa Igbo obi Igbo etiele ejere m Igbedo ka nje funu nwanne m Kinsili nwa mama m gbeluru n'oge ebe ọ dịka ọsa na-agba ndị mmadụ ebuli ibu n'isi na-agbazi gwomgwomgwom njuwa so oyimo Maazị Peter Okonkwo asị na o jele n'obi ya gịnị na-eme ajụrụ m ese ngige nwoke obi mmadụ m mma asị na o jelu n'otu gịnị na-eme asị na iju na-agba ije ebugo ji ije ebugo akpụ iju buru rice o buru olulu ọkụkọ iji buru nọpa gịnị ka m ga-eme ụwa okenye suru debe n'akwa ịna-anya na wede mara na okenye suru debe n'akwa ewo okenye suru debe n'akwa ụwa shiri ka okenye suru debe n'akwa Igbo obi Igbo etiele ejelu m ịnọma gwụrụ agwụ ndị ode gbara ọsọ olukwulu gburu n'ụlọ
ọ dị ebepụrụ na mmiri gịnị ka m ga-eme o gịnị ka m ga-eme o gwa m ihe m ga-eme o ụwa o okenye tụrụ debe n'afọ ị na-anya na wede mara na okenye tụrụ debe n'afọ ewu okenye tụrụ debe n'afọ ụwa shiri ka okenye tụrụ debe n'afọ igbo bụ igbo etile okenye tụrụ debe n'afọ ndị ka gbara ọsọ machigadi na mmiri ọdụmọma ọbụla abụọ ololololo n'ezi anya na ala odochala n'ekwe anya na ala ọkpụ n'elu ụwa epudenu na-eke ozugbo nọ iluchi bụrụ abụọ ejeru n'ile a mkpọrọ egwu na-eke mmuteli ha niile gbara ọsọ gịnị ka m ga-eme legodo anya na ala asaba bụrụ abụọ otu mkpọ na otu eke ha niile bụrụ abụọ atanipụrụ n'ụlọ n'ụwa ọdebe bụrụ abụọ ikpere n'ụwa nyocha gịnị ka m ga-eme o gwa m ife m ga-emezi o gịnị ka m ga-eme ụmụ Igbo gwazie m ihe m ga-eme ụwa o okenye tụrụ debe n'afọ ị na-anya na wede mara na okenye tụrụ debe n'afọ ewu okenye tụrụ debe n'afọ ụwa shiri ka okenye tụrụ debe n'afọ igbo bụ igbo itele okenye tụrụ debe n'afọ naanị ya ebiri ihe nkịta hụrụ bọwa ụja ka tụrụ mere mme ebi na-asụgbu onye n'ude gịnị ka m ga-eme o kpazie m ihe m ga-eme o ololololo ọsọ mara na ebe o ndị eti ugwute ebe o ndị ọha ji na ebe ma ha niile na-ebe akwa o Rivers na Bayelsa Cross River na-ebe akwa o na Bayelsa gwụrụ abụọ gịnị ka m ga-eme o ndị eko gị na-ebe o Benue State ebe o aga m akọ na ghara olele n'ụwa gịnị ka m ga-eme o gịnị ka m ga-eme o ololololo ololololo ụwa o okenye tụrụ debe n'afọ ị na-anya na wede mara na okenye tụrụ debe n'afọ ewu okenye tụrụ debe n'afọ ụwa shiri ka okenye tụrụ debe n'afọ igbo bụ igbo itele okenye tụrụ debe n'afọ ejele nwere m anụwa aka udo ka mma ọ na-eme ndị nwụrụ anwụ ka ekpe ndị dị ndị ka asịa saa mbe a anyị obodo n'ọrụ reduce the change omeli 1000 DJ Chinelo Obi Ogbala Kochi Paripa